The community primary school where the women August meeting is taking place for 2024. 2024. Biko nụ. Ele village dị ya? Ihe a ndị Ụdakpịrị village dị ihe a. Ihe ndị Ụdakpịrị, ihe ndị mere nne m o. Ụdakpịrị kweli, rieli, ṅụọli, kwuruni. Ee, Ụmụọkparakatụ village. Ah, ihe Ụmụọkparakatụ village dị ihe a. Nkatụ na-eshi agụ, ama na nna akụchiri isi agụ. Nna ọkala eshi agụ. Okay, nna echi wule biko. Ihe the chairman of Nkatụ village. Eze nna ya, ụmụnna kwe. Oh, enyi ọha. Enyi udo dịkwara gị. Gbalịala. Eh, village. Ụmụọma village. Ụmụachukwu village. Ihe Ụmụanyachukwu village dị ihe a. One of the villages in Ụmụọcha community. Ụmụanyachukwu na-agbalịala. Anyachukwu kweri! Anyachukwu kweri! Rieli! Nwali! Oh, nne na shine kwa. Eh, ke chakwara ndị mama o. Oh, Orie village. Ke Umorie village. Orie kweli! Orie kweli! Orie kweli! Aka Umorie village dị ihe a. Eh, nna agbalị, nna agbalị ala, nna agbalịla agbalị. Nna agbalị agbalị. Thank you very much. Thank you very much. Ụmụọma. Ụmụọma village. This is Ụmụọma village. Yeah, Ụmụọma village. Ụmụọma kwenu. Ụmụọma kwenu. Rieni. Kwoni. Kwoni. Kuruni. Ndewo no. Village. Ndị otu. Ihe a ndị otu village. Ndị otu rieni. Kwoni. Rieni. Kwoni. Unu agbalịala. Village. Village. Ishiafọ, ihe a Ishiafọ village dị ihe a. Ihe a Ishiafọ village. Ishiafọ rieni. Nwọọnị. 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 Uruni. Ndewo no. Oh, oh, ụmụ Nwafọ. Ụmụ Nwafọ. Lekwa na ụmụ Nwafọ bịara abịa o. Ụwa be, ụwa be, ụwa ya ụwa be. Ụmụ Nwafọ rieli. Nwọọnị. Uruni. Ndewo no. Oh, ihe onye agụrụ m. Oh, ndị ọgọ m. Onye agụrụ rieli. Onye agụrụ rieli. Nwọọnị. Uruni. Ndewo no. Yes, ihe ndị onye agụrụ m village. Yes. Ife elekwa rieli. Oh, ndị nyere ihe nji amụ anya. Ife elekwa rieli. Nwọọnị. Nwọọnị. Uruni. Nna nwalịala o. Ndewo nụ. Ihe Ụmụọcha village. Ụmụọcha village. Oh, ele ihe mere na emere nwere tebụl. Don't worry, tebụl ga-abịa. Ọcha rieri. Ọha baga wediri gị. Ọcha. Ọcha. Nna agbalịala, nna agbalịala. Ke ị chere erima? Ọ wụ erima ka ọ wụ ya? Erima. Erima. Erima kweri. Rieni. Nwoni. Nna agbalịala, yes. Ahụla tebụl, nna zuru ezu. Ndewonu, eh. Ee, Ọchọma, oh, nwada nna, ndewonu. Ọchọma rieri. Nwoni. Nwoni. Kuruni. Unu agbalịala. Ụmụudo. Okay, ihe vile ihe oh, iji kunu bịa nwaanyị nwaanyị kunu. Ọkwala iji kunu debe ịla akụkụ. Ụmụudo rieni. Nwoni. Nwoni. Kuruni. Yes. Oh, this is Owerri branch. I can see the former woman leader in the persons of oh, late Mrs. Showboy Isama, Lolo Ndewo. Ahụkwara m Lolo Chief Ujudo Akpakụ n'akụkụ ya. Lolo udo dịkwara gị. Owerri branch, you are highly welcome in Jesus' name. I can see the leader. I always call you a leader because you deserve to be a leader. Chineke gozie unu niile n'aha Jizọs. Yes, thank you. Yes, this is a rep for Dr. Uche Okafor, I think. Henry Okafor, sorry. You are highly welcome. Yes, you are highly welcome. God bless you. Ogeze, ndewo sir. Yes, igwe abịaruola. Ụmụ nwaanyị nọ na-ereceive igwe na. Ogidiga abịaruola. Igwe abịaruola na. Ogidiga abịaruola. This is the Thai Union President, my PG. Good day, sir. Udo dịkwara gị. Udo dịkwara gị, nwoke ọma. Ọ ga-adịrị gị mma n'ụtụtụ, dịrị gị n'ogolo, dịrị gị n'abalị n'aha Jizọs. Amen. We have the Thai Union and the Association of Village Chairmen. Yes, udo dịkwara the chairman of all chairman. Good day, sir. Maazị Omeogo, udo dịkwara gị. Chairman of all chairman. Elee ka ị mere ihu ka onye ebule ndị isi ka ọwụ?